happy returns. I love that your response. My wife.
Monday. Amachiwa George. Chairman Solo Goji first. Lukumare can look well. I want to follow you and how the Goliam. He said, I will say 8. I have my 160. He said, I couldn't. I better go. Dalo. All the man. It's a problem. Thank you. All the man. Because even the cook will say Chola and Yoko. No, Dalun. Until in there. If Nanya, Magia. Can you even wish your wish in Ogbueshi? My brother, this is such a kind-hearted man. I want to go sad. It's boom with that fecha. Yes, and I thank God for his life. I will go for Bassina. Can I make it? Can I check 100? Of course. I Bible kuna no go to ejiwe Plutonio Zoom na Rike na Aqua Sam with long life. I will satisfy thee, says the Lord. So Bella you can only know about that. Yes, so I pray for that too. Thank you. One to be no more to accountability. Ogbueshi na ụmụ ya. Ana dịka sị na-eme olisa. Ikechukwu na-eme ada agbu ya dọrọ. Ogbueshi daalụ rinne. Yes sir. Nwanyị dị mma wetu aka ogona ka efu yi. Anyị na-ebe ni na-afụ eletrik nwanyị asị ka bịa lute. Daalụ ọrụ maka oke nwa ọkụ ya. Nwenem for boy. Anyị bịakwa mgbe nne nwụ mana ekele dị Chineke na ọkwa onye ezi omume ka ọ bụkwa. Ịfụgo n'ife na-eme na bunu. Aka Chukwu dị ya. Kedu ofe na-agọọla ya? Ogologo ndụ na-arụ isi ike.
ọ ga-atọkalịa nne ya. Amen. Ọ ga-elu 100. Amen. Maka na ezigbo mmadụ ka ọ bụ ezigbo ife ga n'ezie. Ya sị na ma mmadụ na-agbagba n'eziokwu dị ya. Eziokwu ka. Nwoke bugoro nwoke n'eziokwu. Ọ bụ n'eziokwu. Ozi si na ama nwa ọfa mụ. Daalụ nne. Ada, efugo nye ya nne. Ebe niile ya eme. Ampaghị ekelugo oke ya. Chineke eleta gị ya. Anyị sị na onye ọbụla bekwa ebe a ya azụla okwu ogologo ndụ na-arụ isi ike. Ebe niile unu tupu. Mmaji kwuru mmaji. Daalụ nne. Ada na-ewele egwu. Daalụ. Well done, well done. Onye si ndị ewu ọbụla obele ife. Ada ekwu ya ekwu. A sị na ife ọma na-eme ife ọma kwudebekwu ya. Anyị kelee unu maka na ọgirigiri bụ ugwu eze. Ọ dị egwu. Echi niile agba ya akpọkọ. Ada ekwu ya ekwu. Aka Chukwu dị ya. Celebration of life. Yes. Ọ bụrụ celebration of death. Nwoke ebugodo mmiri ọnwụ. Nwoke kwụ. Ada ekwu ya ekwu. Nwoke si akwụ. Obosi magodo n'ọna. Onye kwụli ya makwa na olugo sister. Mana eti ka a na-apị. So ọgwụlọkwa ka nwoke si akwụ. Ezigbo mmadụ adịrọ kacha. Mba nọ. Anyị na-ekene ya rinne maka na ife ọ na-emegodo na palasị igwe. Obosi ma n'ọnụ. Sinsi ụwa onye ndozi ka ọ bụ. So n'ọnya ka eji na-akpị Okenna. Okenna. Mana eziokwu. Anyị kenekwa unu maka na nna Ogbueshi. A sị na gidigidi bụ ugwu eze. Ọ nnukwu mmadụ. Daalụ rinne. Daalụ. Ife unu na-emeela Chineke ya kwụcha Chukwu unu gwa mmadụ. Daalụ nna m. Daalụ. Chukwu ya debi ogologo ndụ. O tozi Ogbueshi a. Ọ ka ya na-eto Ogbueshi na-aga. Na onye nwa ya na-ayọzi ọnwụ dị ka nwa ajụ. Ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Nne daalụ. Nwaanyị mara mma. Onye ndozi. Anyị kenekwa anyị. Daalụ rinne.
Yeah.
How can I go? You're welcome. But why have again? I'm about Ikechukwu Nwenem. Ikechukwu Nwenem. But why if you need to start? I have been so young. Okay, I need efi. Nesi masemo, nesi jollof rice, nesi sauce, nesi here need it eat. Ana opati egundela band na ko eguti chefo. Asiki got why if you need no starter. I remember na tata bo I want to celebrate 80 years. Ejuwe mwanya na OBOSI. Nke ndị OBOSI na-akpọ ite ọgbọ. Ite ọgbọ OBOSI. Tata bụ Grand Captain. Okay. Tata na nke afọ bụ na field ka m na-aga kịta. OBOSI Stadium. Ebe mmemme ya anọwe amalitezi. From that, we go OBOSI man, ndị mmadụ iche iche, messes everything. Natabazan na bem. Ndewo. Gwatu anyị ka obi dị gị. Obi dị m ụtọ rinne maka na ọ dịrị izi ịlụ 80 years. Ọ dịrị izi maka na enwere m enye Chineke ekene pụrụ iche na ihe ọma n'ebe nọ. Ndewo. Ọgbọ a unu na-eto n'ụbọchị tata a na-eme kwa arọ. Mba, a na-eme ya kwa arọ. Every 3 years. Ndị ọzọ elukwa 80 years ahụ. Fetokwanya bụ ọgbọ dịka OBOSI si eme ya. Ọ nnukwu mmemme ka ọ bụ na OBOSI. Maka na anyị ma na akwụkwọ nsọ bụ anyị 70. So onye cross ya wee gaba wee lue 80 ya. Ọ nnukwu ihe Chineke ekene ka ọ bụ. So ndị OBOSI werezie asị nnukwu mmemme. Ndewo. Kem ekele ihe ekene Chineke onye mere ka iso ofu ndị na-eto ọgbọ n'ụbọchị tata. Ọ mmasị Chineke. Oge mbụle from nwata ma ana m enye Chineke ekene oge ọbụla. Maka na chifu ụtụtụ ịlarụsị akụ n'ihe chifu ụtụtụ nweta onwe gị na-ede ndụ inye Chineke nnukwu ekene. Wee lụzie nke na omezi nka nlụ onye bụ 80 years. Ana m enye nnukwute ekene. Na-ayọkwa ka o mekwa ka ndị ọzọ dịkwa ndụ wee celebrate kwa etu anyị na-celebrate today. Gafa a na-echudu maka anyị ma m n'echiche iche ọ bụ ozi Godwin gara mba bụrụzi Michael Ikechukwu kịta afụnụ isiri anọ na that stadion na-apụta ife anyị ga na-akpọzi bụ ozi Ogbueshi. anyị ekene gị anyị sị na ọ ga-adịrị gị na mma dịka ị nọrọ 80 years wee na ya celebrate ya n'ụbọchị tata. Anyị na-ekwu na onye nwe anyị nyere gị ohere ọma ịnọ 80 years ga-ekwe ohere ọma gị nọ 120 years n'aha Jizọs. Ị ga-eru 120 20 aka unu ga-adịkwa ọnụ nwa. Hello. Thank you. Anyị ekele gị. Ogbueshi so ebe binye kịta na ebe ị na-agazi na field. Ebe ọ ga-adụ wee mee. That is the Grand Captain. Hello. Ebe a ga-anọ wee maa na-eburugo ya bụ Ogbueshi. Hello. Ogbueshi anyị ekele gị. Thank you. Hello. Go. We have to survive. Ooh, yeah. I wish you a happy birthday. Ooh, yeah. Very, very many happy returns. Ooh, yeah. I wish you a happy birthday. Ooh, yeah. Very, very many happy returns.
His Royal Majesty, Igwe Tinubem Iwe, Onofa, Nilute, Imanobi, Melodo, and another Igwe. Weapon in hand, you will face some embarrassment. He wake up, he look at he wake up my way to pull at that. Never he wake up, he wear one of swag, he look at boy, he wear one of swag, he look at boy. I don't feel bad, Germano, no feel bad, Germano, and then I'm on a who day. He wake up, hold on. You go come away to Kulaja. You want each a mano, you want each a moyaka, Hemamuna, Hemekwaso Kanga, and the Manguna, who then yes, and the Manguna, who then yes, they go, and the Manguna, who then, hey, you work a hero, you work a hero, never to put any Germano. There's one there, Nebulamomo, as the one you proceed, one in the one in local. I will let the man I couldn't tell you, I will let the man I couldn't tell you, and the man who day. You wake up, you will put the one in Germano. No one will see Germano. No one will see Germana. No one will see Germoyaka. No one will see Germokanga. Never Mamuna. Who then yes? I need one look when you will look with. I need when you Germano. You go Kulakasia. You go Kulakasia. You go Kulakasia. You go Putu. You go come away to Kulaja. You want in Germano. You want number Germano. Never, no. There's the one you want in the ma. No one I Germano. And the man, who then yes. The way you wake up. Oh, OBOSI. Of course, man. Atonement for sin and open the life gate, the Omega. Praise the Lord, let the earth hear his voice. Praise the Lord, let the people rejoice. Oh, come to the Father through Jesus the Son, and give him the glory, great things he has done. Father, we the OBOSI people are giving you praise for the gift of longevity. We are grateful to you, sir. May your name be highly lifted up in the name of Jesus Christ.
Father, we thank you for today's program as we declare it open. In the name of God the Father, the Son, and the Holy Spirit. Take absolute control in the few minutes hour that we are going to spend here. That at the end of the day, you will be glorified. OBOSI will continue to rejoice and celebrate. In the name of Jesus. Thank you, Father, for it is settled. Jesus' mighty name we pray. To announce the presence of our own dear son, wonderful Commissioner for Works for Anambra State, Engineer Ifeanyi Okoma. Biko Sipogoti Ochie Dieba. He is going to sit beside the governor. Kona where Alubago Uzo OBOSI. Ndi natala nata. Ono for even a men OBOSI. On my own Karibu follow come. Is that so? Is that right? In for the palace maidens. The palace maidens in a fire bunyi we Miri Okwachapu yesterday. Kaimana Yabagona today. We continue to welcome and appreciate all of you. It is a great and an auspicious occasion that for OBOSI is known. Itobo, 80 years. Egabaniru. And I'm far going on. The next 3 years, you are all invited to my own house. I will be 80. Hey, Offer, I salute you. Biko mbele aka ezi OBOSI ga-awala ya ọjị. Ezo karakiti. Ọkụ ome. Neti ya. Igwe nwe swag. Ọ bụrụ sọ swag na ọ ngaba. Onye ọkụkọ onye atụ n'iru ya. Ọgọnahụ. Ndị iche bụ ọgbọ ọjị. Anyị ga-adị ka echi na echi ada agwụ agwụ. Chineke anyị ekene anyị. Ndị ichie OBOSI ekene m. Ọ ga-adịla ụlọ mma. Eze nwanyị OBOSI. Ọ ga-abalị. Ndị enyi nwanyị. Ndị nwunye anyị. Ndị Ogbueshi, ọ ga-adịla ụlọ mmanwụ. Ndị nze na ọzọ. Ka anyị bịa kelee Chineke maka ụmụnne anyị, ụmụ anyị bụ ndị lugo 80 years. Ofe niile fagabigaga ka asị mmadụ iwe debe fa ndụ na-arụ isi ike. Ọ bụ ọkwa otu fara wee bido ka fara wee pụta ata. Mana ọmụ iko gị bụ Chineke, obi ebele bụ ndị nọfụta ata wee soro wee pụta maka ya bụ ite ọgbọ. Ọ wee bụrụ ife nnukwu ife ekene wee nyelụ gị bụ Chineke. Chineke anyị na-asị daalụ n'ala ekene na mbuli elu, ọjịja mma na otito n'afa Jizọs Kraịst. Anyị wee na-ayọ gị bụ Chukwu ka ị bịa nọnyere anyị n'etomọgbọ nke a nke 2024 nke ndị ọfọ ka 8th grade. Anyị na-asị nna anyị na-ekene n'isi ndị ọgbọ ndị tọtaga afanwa, na-ekenekwa n'isi ndị fanwa tọta bụ ndị ga-emekwa emume a na-arọ ịtọ na-abịa. Anyị na-ekene nna ọ kwụsị ekene na ezi omume bụ ife anyị ji gị bụ Chineke n'ụgwọ. Anyị sị nna bịa ka ị bụrụ onye isi oche n'ọgbakọ a, ka ife niile gaa nke ọma. Anyị na-ekenekwa na ekpere niile anyị kpee ka ife ọjị ife ọbụla ala ịpụta wee mebie ife a na-eme tata n'ịza anyị ekpere. Anyị wee na-ayọkwa wee sị nna biko danyela anyị
mmadụ niile bịara ebe a taa ọrụ ọganiru ife mmetụ aka nchedo nke zuru oke nke si n'aka Chineke ife ọma ka Chineke gọzikwado onye ọbụla n'ebe a unu etọgbado ọgbọ ise unu etọgbado ọgbọ ka Chineke gọzie onye ọbụla bịa ebe a tata gọzie ndị ọfọ ka age grade na ndị toro ọgbọ na mbụ jikwa ọkpafa bịa ebe a ma ndị nọ n'ụlọ gọzie ndị faya atọ ndị anyị dị mma age grade gọzie onye ọbụla bịa ebe a tata ndị niile nọ n'ụzọ ma ndị ya esi abịa na ndị ya na-ana Chineke ga-edu onye ọbụla wee naruo n'udo mezuola anyị ife ọma niile anyị bụ n'obi n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ekene gị nnọọ odu anyị ekene gị anyị biri mbe anyị biri mbe odu na-eje for the royalty homage to Eze Ogalagite. Nwada ka m si Ikechukwu nwada Ifunanya ugbu a ka anyị gaa n'ubi anyị bịara ajụjụ nke mbụ ajụjụ m na-abịa n'ebe nwada Ogbueshi nọ biko kọwara ọha na eze nọrọ ọgbakọ ihe emume akpụ ike ọgba OBOSI pụtara mgbe e bidoro ya na ndị na-eme ya bụ emume. Deme Oburubu nwada Precious maka ohere nke anyị nyere m ite ọgba OBOSI bụ ụzọ esi akwanyere ndị okenye ugwu ruru ha. Ọ bụ nnukwu emume na-ewu ewu ma na-adakwa ụda nke a na-eme afọ atọ ọbụla. Emume a bụ naanị ndị gbara afọ 80 ruo afọ 82 na-esonye na ya. Ọ bụ nnukwu omenala na ndụ ndị OBOSI. Ọṅụ na-ejupụtakwa na ndụ ezinụlọ ọbụla na-eto ya bụ ọgbọ. Ọ teela aka emume a jiri bido n'obodo a bụ OBOSI. Ndị na-eme ya bụ emume bụ ndị okenye. A na-akwanyere ha nnukwu ugwu na nsọpụrụ. Ezinụlọ ọbụla nwere onye na-eto ọgbọ na-egburu onye ahụ efi. Nke a mere eji akpọ ha ndị Ogbueshi. Ezinụlọ ọbụla so na ya bụ emume na-enwe oke ọṅụ ụbọchị ahụ. Ndị be anyị ndewonu. Daalụ ezigbo nwaada ị kwuru nke ọma mana nna m bụ Ogbueshi Chukwuma mere ka m mata na ite ọgbọ OBOSI bidoro n'otu ọgbọ ndị gbara afọ 25 n'obodo abụọ OBOSI. Otu ọgbọ ọbụla pụrụ ihe na-ebido n'oge ahụ tobe otu ọbụla a na-atụ ma na-arụkwa ọrụ ọbụla dapụtara n'obodo. O bido n'oge ahụ ha dị afọ 25 ha ga-atụgide ụtụ ma na-arụkwa ọrụ ọbụla dapụtara n'obodo tupu ha eruo afọ 80. Ọ bụ oge ahụ ka ha ga-akwụsị ụtụ niile na ọrụ niile ha rụrụ ndị OBOSI. Ọ bụkwa mgbe ahụ ka ndị obodo ji akwụghachi ha ụgwọ ọrụ ọma ha rụrụ ha site n'ichi ya echichi ndị Ogbueshi. Nke a pụtara na ha alụzuolara obodo ọrụ otu ndị OBOSI si
eme. Ajụjụ nke abụọ, anyị abịa n'ihu Nwaada Ogbueshi ka anyị chọọ gị ajụjụ. Anyị chọrọ ka ị gwa ọha na eze ma ọ nwere etu emume abịa ịtọ ọgbọ Obosi ga-esi, o nwere uru ezinụlọ ọbụla so ịtọ ọgbọ na-erite na ya bụ ịtọ ọgbọ. Deme Abada Nwaeze maka obere ohere a. Ọtụtụ uru dị n'ezinụlọ ọbụla na-eto ọgbọ. Ezinụlọ ọbụla nwere na-eto ọgbọ na-erite uru n'aka ndị obodo nakwa n'aka ndị mmadụ. A na-ewe ha dịka ezinụlọ nwere ogologo ndụ. Onye ọbụla chọrọ ọgbọ anaghị esonyekwa n'otu ọbụla a na-achụ n'obodo belụsọ otu ọ bụ m ka ọ bụ onye. A na-akwanyere ha ugwu pụrụ iche. Ọ na-eweta ịdị n'otu n'ezinụlọ maka na ọ bụ oge ahụ ka ọ bụ nne ma ọ bụ nna toro ọgbọ ji enwe aṅụrị ma rie aka ụmụ ha. Ụfọdụ na-eji oge ahụ amata ka ezinụlọ ya ga-esikwa ya ma nọchasịa ndụ ya n'elu ụwa. Ha na-erite uru n'ihe onyinye dị iche iche agbata obi, ikwu na ibe, ụmụnne na ụmụnna na-enye ha. Nke a na-eme ka onye na-eto ọgbọ ga-eji nwe aṅụrị pụrụ iche n'ihe onyinye ndị ahụ. Ndị be anyị ndewo. Biko daalụnụ ụmụaka, daalụnụ. I'm sorry, this is where we can take. This is the much we can take from you. Daalụnụ. Ụmụaka niile bụ selected privileged children from many schools. Kunienu, kọọlụnụ aka, daalụnụ. Biko anyị na-akpọnite my Lord Dame Vechi Etiaba, who is here with us. My Lord Bishop, your talk. Hallelujah. Hallelujah. Etiaban. The arrival of the former governor, Anambra State, Southeast Nigeria, Her Excellency Dame Vechi Etiaba, to be with us in 2024 Itomo Obosi. And I hope she will move down to Newi and tell them how it is done in Obosi. Your Excellency, you are welcome. Twenty and Nemolamo Monora Nanambra Mama Nambra Nebataba Imana Onyabuna Lucio Chetia Mbedem Vegetiaba, Her Excellency Batano Chichi Onye Nkena Chibuati Debego Go Welue Yawa Simba Uputego Welobos Olukuzo Sinazuba Wega Mama Nambra Gaba. Amen. And long, useful lives. May God satisfy you with long life. Forever and ever, joy and rejoicing will be your portion. In the name of Jesus Christ. Like Abraham in Genesis 24 verse 1, you too will be well stricken in age. Let it be so for the child of God with the loudest statement this morning. In Jesus' precious name. Father, we thank you for the gathering of your people here this morning. Thank you for assembling us at your feet. Take all the glory in Jesus' precious name. For the very few minutes I have, just about 10 minutes or less, I want to give a short exhortation. OBOSI, thank you. You are not only my traditional ruler, you are also my father, and I'm also your advisor. And all I will God bless you all of you. Everybody. Everybody. Praise the Lord. So for the very few minutes, now according to John chapter 3 verse 27, a man can receive nothing except the given to him from above. And James 1:17 says that every good gift and every perfect gift, including long life, they come from the Father of lights, in whom there is no variableness, no shadow of turning.
So ndị na-eto ọgbọ na ndị ya esokwa ito and then ask for sure na emezi afa olumu na akpefa. Praise the Lord. Praise the Lord. So everybody, my charge to you this morning, need into today nekume nekenechukwu. Did you hear what I said? Makana, many people on our life support today for the Naya kidney. After 2 boys in the 12 years, I bought an office in 12 years, Kafari twins, they have kidney problem. Praise the Lord. So every day, like that one leopard in Luke chapter 17, 18 to 19, every day, number 2 thing, Troy. Ndidi na na-eto ọgbọ ndị ọfọ ka congratulate people na broke you. Use when a time man Exodus 23, 25 to 26. Or say you will serve the Lord your God, and God will bless your water and bless your bread, take barrenness away, take miscarriage away, and then give you long life. Serve our God. Then also, that is to say, if you were next time. Now Psalm 21 to 4, say the Lord hear you in the day of trouble. There will always be a day of trouble. If for some of us, trouble guy, I care 8 to 10, some people 9, guy, whoever. There will always be a day of trouble. Or say, but the Lord hear you in the day of trouble. And remember your sacrifices and your burnt offerings. In the day of trouble. So you must do it now. In Jesus' precious name. In Jesus' precious name. Time. Well, something, Debe. Well, something, my dear youth empowerment, but then and melon the widows to come over and melon can allow school, and allow computer center, and allow car. There something name after yourself. Can well you when in Jesus' precious name. I want mono that now. If I try 10 minutes, man, by my training, then 10 minutes, you use 8. Praise the Lord. Ndi to one do walking. Actually, me something. Now, Esther chapter 10, verse 3. Also, that Mordecai was seeking the peace of everybody. Now, show peace for everybody. And without this peace, no man will see God. So, as exemplified by Igwe, now show peace of everybody. Now chop is indeed now chop the peace of everybody. In Jesus' precious name. And where again? In the name of Jesus Christ. I pray for OBOSI. We have spent time praying for OBOSI. Now this time I made to Abba. Only over I plan he make kidnapping. Mobi Izuori, Mobi Bumado, Mobi Imagine for Buna. The person will sleep and not wake up. As he's planning it, he will not wake up. In the name of Jesus Christ. Amen. Let it be so. As we find the band OBOSI, let OBOSI be noise abroad. In Jesus' precious name. It is well with OBOSI. It is well with OBOSI. It is well with OBOSI. Everything not good. I have told you to. Everything not good, you are turned to good. God will turn it to good. Let it be so for OBOSI nation. And nobody love OBOSI. Let me hear your loudest amen. You go na America. America no bomb na phone. See me when Keriva see me na call kita nse na akoma no Ogbuya. Otu ana ko si afo ifa na eme na OBOSI. Mr. Governor, Professor Chukuma Soludo finally is here. Odenibo, the Macadama of Anambra Road. Odenibo! Oh, come. I can also see the Honorable Commissioner for Works leading him. Odenibo, and the Chief of Staff, Chief Ernest says actually my own darling son. His Excellency finally here. No. I told you, for his love for Anambra State, for his love for the OBOSI, His Excellency will be here. Obatago. Other vehicles and this year. Can I do OBOSI cannot do? Can I yourself? Oh yes. Dalo.
Obosi anyị na-asị gị nnọọ. The spectacular Anambra anthem. With all our hearts, we pray and ask, God bless Anambra, God bless the shining light that we give. We're the only ones to make her brighter, the only ones to make her better, the only ones to make Anambra shine. With our sweat and blood, every breath of our lives, with trust in God, we will lift our homeland high. We believe in togetherness. We'll build a land of progress. With the spirit of Anambra, with the spirit of Anambra, with the spirit of Anambra, states we love. Can we have a voice? The Federal Minister of Arts, Culture and Creative Economy, Mrs. Hannatu Musawa, Dame Virgie Etiaba, Eze nwanyị Obosi, ndị m elozi ọkwa ndị. Adazi Obosi anyị na-ekene, Ike Obosi, Iyasala Obosi, Iyasala Obosi, Nkata Ukwu, Ewele Obosi, Ọba mkpọbazi anyị ma na gọvanọ ya nọgide. Ndị ichie Obosi ekene m ụnụ. My Lord Bishop Chuka Ogbueshi, Honorable Obinna Chidoka is here. Biko na onwesi onye nchezo ya were iwe. Ladies and gentlemen, ndị enyi nwanyị, President General Obosi Development Union, President General ODU Women's Wing, President Obosi Urban Landlords, President Obosi Council of Age Grade, ndị Ogbueshi, ndị isi mmụọ, ndị nze na ọzọ, ndị otu ọdụ, all dignitaries here present, ladies and gentlemen. Our son, the Commissioner for Works, is here too. Long way come. I am mentioned here. If I you come, man of God, the Reverend. Welcome to the 2024 renowned and legendary OBOSI Festival, our centuries-old mass celebration of old age. For hundreds of years, we, the people of OBOSI Ancient Kingdom, have come together every 3 years to celebrate the age grade that has attained the age of 80 years and thereabouts. In a magnificent festivity that attracts visitors from far and wide, it is a remarkable accomplishment by our ancestors to have recognized the value of agedness, whilst today, in our degenerative so-called modern world, old people are underrated and often neglected. This impacts negatively on the society, since subsequent generations
lose impartation of the valuable repositories of knowledge, experience, and wisdom that the elderly possess. An OBOSI adage states, "Nwata na-akpa okenye nso na-amụ ife shinne," meaning that a child who stays close to elders acquires much knowledge. The youngsters who do not value and learn from elders end up making same mistakes of their forefathers. Today, members of our Ofoka 8th grade of OBOSI Council of 8th grade are the latest octogenarians in town, jointly celebrating 80 years of unbroken heartbeat, 8 decades of love and laughter, trials and tribulations. We give all adoration to God Almighty for His infinite mercies on Ndi Ofoka. May He grant you many more years of His unfailing love and amazing grace. The male members of Ofoka 8th grade shall today receive the coveted OBOSI red cap and the title Ogbueshi, while the females shall acquire specially crafted hats and the title Ogbueshi wine or wine Nohudo Eshi. Henceforth, great respect shall be accorded to members of Ofoka 8th grade who have now come of Itobo age. From today, Ndi Ofoka are exempted from all fines, levies, and official village assignments except by choice. During kola nut breaking prayers, an Ogbueshi is often singled out and honored with the privileged gift of kola nuts or a better sitting position and other marks of respect accorded exclusively to Ndi Ogbueshi Toluobo. So shall it be for Ofoka members from now onwards. Ndi Ofoka 8th grade shall today hand over the baton of longevity to Ndi Ayedimma 8th grade, who are next in line to celebrate Itobo in 3 years' time. Again, I remind our people generally that there is nothing diabolical or fetishes in one joining an 8th grade. Note that non-registered members of 8th grade who did not participate in Itobo are not eligible to wear red caps or to answer Ogbueshi or Ogbueshi wine, which are exclusive preserves of registered and participating members. Any unregistered 80-year-old who dons a red cap blatantly violates OBOSI tradition, and the community shall frown at such irresponsible behavior. Itobo has been adopted by 5 different towns in Anambra State who have discovered the high value and exemplary of this exemplary. Being most confident that this is a tradition that would enhance the socio-cultural development of any community where it is practiced. Today, we hereby present Itobo OBOSI as a gift to the Federal Government's National Diary under the auspices of the Ministry of Art, Culture and Creative Economy and the UNESCO Intangible Cultural Heritage. Over the years, this laudable triennial festival has evolved to a more organized and elaborate celebration of longevity, hence its adoption by other communities. To an average OBOSI person, Itobo festival is bigger compared to Christmas, Easter, Obiora Iwaji, all rolled into one in OBOSI. In the last decade, Itobo has been ushered in by 4 days of varied side events such as lectures, inter-village football games, debates, carnival, masquerade displays,
talent displays, dance and drama, etc., that set the town agog in anticipation of the great festival. Last night, as usual, in the eve of Itobo, one who did not participate can only imagine the awesome phenomenon of over 120 celebrations taking place in one town, OBOSI. To consummate the festival tomorrow, some Christians will attend Thanksgiving church services, while traditionalists will visit Eke Market Square, escorted by family, friends, and drummers, to be welcomed by a flurry of cannon shots and cola-nut-breaking prayers to the Creator, to seal the festival with traditional and spiritual certification. May I employ this forum to thank our dear Governor of Anambra State, Professor Ikechukwu, CFR, for the impressive infrastructural development in OBOSI and other closed and previously inaccessible parts of Anambra State. Mr. Governor, we especially thank you for your efforts in fighting insecurity in the state, which encouraged our people in diaspora to return massively to different towns of Anambra State last Christmas. We support and urge Mr. Governor to continue towards total liberation of those outskirts Anambra towns, especially around our borders with Imo State. May I use this opportunity to pledge my support for the burial laws as enacted by the Anambra State House of Assembly and thank our Governor for signing it into law. It is better to celebrate one when alive than the lavish burials we see these days that leaves the poor man poorer. In OBOSI, we celebrate life, mostly, not death. Therefore, I urge everyone to support the government in that regard. Let us commend Indichi OBOSI for a series of meetings, deliberations, and support for Itobo 24. We commend our PG Barrister Chimezie Obi and his executive for their diligence. We thank our Commissioner of Police, Remi Adeoye, for exceptional rapid response in police in the state. Let us commend our dedicated CSO, Sardan Ibokubili, for his bravery and extraordinary successes in crime fighting. Thanks to our gallant OBOSI anti-cult commander, Aziz Nuhu, and the DPO for their hard work and courage in security work. Their hard work and courage in security work are evidently effective. We thank the President of the Council of 8th Grade, Mr. Onyeka Moloku, and his committee, and Itobo 2024 patron and consultant, Mr. Ken Obi, for their hard work and dedication. Thanks to our son, Commissioner for Works, Ifeanyi Okoma, your good work is well appreciated in the state and our dear town. Indeed, solution is here. Last but hardly the least, we give a resounding ovation to the chairman of the Itobo OBOSI Committee, Mr. Chinedu Nwonem, who is the needle and thread with this committee that stitched this entire show together. Chinedu Nwonem, you have repeatedly signed your name in gold. Our regards to your committee members, as we give all praises to God Almighty for the successes of Itobo OBOSI. We pray for the safe return of all the attendees who came from every nook and cranny of the world for this worthy celebration. May God bless you all. Thank you. Your Royal Majesty, articulated address on today's Itobo, encompassing the hopes and aspirations of OBOSI indigenes. Your Excellency, sir, Your Excellency, sir, all well of whom metotala inobi, Ifoku maka security.
ofu nwanne anyị nwoke a na-akpọ Igbo kwubili onye bụ na anyị toro ọgbọ peacefully with our 2 eyes closed. No kidnapping, no ndiori, no snatching of handsets. Mana ndị youth sikwa mukwe na ọmụ ga-ekwu. Ọ bụrụ ụmụazị ori akpụje na mgbago nwane ti arapụkwapa onwe ife anyị mere. Mr. Solution, sir, ama n'ime gị I can find a difference between a technocrat political leader and a veteran political leader. And I'm assured that by the time you spend your 8 years in Anambra, OBOSI, every part of Anambra, including Ozana and Rubem, will be a difference. Solution Master, sir, may I, with you apologies, invite the President General of OBOSI to chip in something on Mangobalaya address. Makebe His Excellency Nigeria Kalela Kale. Barrister, in Nigeria, the Nigerian nation state should study the longevity formula of Ndi OBOSI to know why OBOSI people live long and healthy in a country where the average person dies at the age of 55 years. When the OBOSI person remembers the Itobo age of 80 years, he or she longs to live long. They check their lifestyle because they want to partake in Itobo at the age of 80. Itobo OBOSI is an event where the celebrant witnesses how he or she will be celebrated when they pass. Family and friends, children to the 3rd and 4th generation travel home from around the globe to celebrate Ogbueshi in life. While the Igbo people celebrate people in death, Ndi OBOSI leads the way to celebrate our Ndi Ogbueshi in life, and the young aspire to be celebrated. This is why OBOSI people live longer. The aspiration to be so celebrated. The United Nations has no reason whatsoever not to adopt the OBOSI's Itobo ceremony as part of the International Day of Older Persons, which is celebrated on the 1st October of every year. We are not unaware of the 14th October 1990 United Nations General Assembly designated October 1 to give people all over the world a reason to aspire to live at that age. That way, the world wins and death loses. Life expectancy across the globe will no doubt increase by this singular decision. As OBOSI welcomes the world to this year's Itobo ceremony, we are pleased that the Soludo-led administration of Anambra State has made Anambra not only conducive in terms of security, but also made the state safe enough for the Anambra to think home and return to their various communities to invest massively in infrastructure and improve economy of the state. Ndi OBOSI should take advantage of this opportunity to also think home and return home to invest in OBOSI so that we can together build a town of our dream, which we have always known as OBOSI, small London. Always feel free to visit OBOSI's 21st century website, obosi.ng, for anything you need to know about OBOSI Ancient Kingdom. Once again, I welcome you all to this year's Itobo OBOSI. Thank you. My name is Barrister Chinedu Obiaze. Dalono. Thank you so much. My PG, thank you. Your Royal Majesty, His Excellency, the Solution Governor, we hereby present to you the octogenarians. The chairman, you know, India, I na-ekele Chineke n'isi unu ọrụ ọma ọ rụrụ n'isi unu anyị na unu wee nọdụ tata maka ite ọgbọ unu o wee bụrụ nnukwu ife ekele wee nye Chineke nke pụrụ ime ife niile. Ọ ga-adịrị unu mma. Chineke ga-etinyere unu ndụ n'elu ndụ. Chineke ga na-enye unu arụ isi ike, amamife, ka unu wee nwekwa ike wee na-apụ
na-adụ ndị ụmụazị ndị na-esokwa ọnụ n'azụ ka fa wee ghọta na mmadụ ka nka na mmadụ bụ okenye abụrụ na uche ya dị ọzọ. Etomọba Obosi ndị ụmụaka na-etolite etolite wee marụ na ndị okenye wee ife a ga-amụta n'aka fa. O wee bụrụ otu ndị gboo na Obosi a si wee debe ya. O wee bụrụ oke ife mee n'obodo ndị ọzọ na ịṅomi ya. O wee marụ na ife kwesịrị ịṅomi. Ọ ya adịla ụlọ mma n'afọ Jizọs Kraịst. They call me. I don't feel anything. I beg. Take your shot, madam. After 1 minute, everybody will just come here. If they just put this thing right there, everybody will disappear. They put this down. Kita, nyabo phone avaga. Tata. Ka onye isi ndị ọfọ ka April na-ewelụ ife ngosipụta nke a na-akpọ n'afọ oyibo the Baton of Longevity wee na-enyefe n'aka ndị anyị dị mma age grade bụ ndị ya eto ọgbọ narị ụtọ na-abịa. Ọ ga-adịrị ụlọ mma. Ngwa gabanụ n'iru kụọrụnụ fa aka o na-adịrị ofele ndị anyị dị mma. Ọ na-eburu ozugbo ya bụ egwu gaba n'ihu. Biko kafa na-echi ya si na-achịkwa Your Excellency, Your Majesty. Can I say my mom? Your Excellency, kita kafa ga-abasi na Ogbueshi kpọmkwem maka ya ekpu izife okpu mme. Anyị ekpu ibezife okpu mme n'ofu n'ofu. Ya bụ Ogbueshi na nwaanyị n'okwu n'eshi ewee bụrụ ife ekwulie ka a na-eme Ogbueshi ngwa. Ibe anyị osetie. Tata bụ ụbọchị na-abanye n'Ogbueshi. Igwe agụsịkwa ebe niile so na ya. So ọ na-ekwubezi onye bụ okwu. Ọ na-abụgo senior citizen. Ya, ọ na-abụgo senior citizen. Ọ mfunye. Ịbụa. Ọ mfinye. Please don't tell us this Ugope. Prof Ugope, please. 3 minutes. Ngwadalo zeno. Ndị Ogbueshi na nwaanyị n'Okwuleshi daalụ nọ. Okay, Biko, as they are retired. Thank you very much, our governor and lady. Thank you so much. And ndị ichie Obosi niile daalụ nọ. Eze nwaanyị Obosi, ekenekwa anyị nwaanyị dị mma. Nne dị nne n'ime daalụ nọ. Thank you, Prof. Your Majesty, at this point in time, our dear Prof. Light up Southeast. Lord, is it on your number?
Awards. Can the chairman planning committee yes any closing remark? Mr. Emeka Asidanya, in your absence, Your Excellency, Your Majesty, we are now inviting the chairman of the planning committee to come and take the microphone and give us the Happiness. Ogbueshi. Yeah, we are now off the field. Let's go and field. We're going to go and field. Now, for the last year, Ogbueshi,
Ikechukwu Nwenem akụnegona ọ batalugo Ogbueshi ọ na-agburu egbu o tori eto Ogbueshi tugani ni Ogbueshi tugani ni Ogbueshi tugani ọbọ ẹfẹ díẹ̀ ọbàdó Ogbueshi egburu egbu ọbàdó akụnne Ogbueshi ọla 68 Ogbueshi gburu egbu Ogbueshi
Because
Chinemi akwa ọgbana na Chinemi akwa ọgbana. Ihe asụta atakwa egwu. Ihe tata bụ ike akụkwe. Asana. Na-akakwa na-asị sochie dị ya anya. Ndị ụka na-eme emebara ịrịba ama ebe ụlọ gị na-ekute krọs kwa akụkwe. Alụ. Abechi nyere ọhịa m ejọ. Ike agwụ eke ndụ. Gbaga m. Anọchi ozugbo gị a. Agba ebe na-agbalị ebe anyị na-agbalị ihe emesịa ozugbo ebe a. Ihe agbakọta na apịkịtị ndị ụka na ezinụlọ ndebe mmụọ ozie na omesiri ike na ori mmụọ ụmụ mmadụ a Ogbueshi ọva nọ n'iru nna m ọcha akụnne ka nnara ihe na onye ọbụla bụ okpu ebe afọ nnati okpu afọ afọ ala na ndị elu uche na onye eze gị a ịpụ Ogbueshi dị wee ya ka onye bụrụ ọgụ wee je bụrụ efe bụkwara ya na-agba mba esoro ma wee je na-emeka anyị fọrọ ụmụ nwa dị ala anyị efe ụmụ na ya sara ụmụ bịa nke ndị ụka ụlọ nke ndị agbata obi chukwu na ego nwanne biko ebe ụlọ ka anyị nọ chọrọ n'ọcha nọ ife nkiri eme kwụọ anyị efe ụmụ ya paati maka ya abụrụkwa sọ mụrụ egebe n'ụlọ ụka ụnụ anọ bụ nso ọ dị nso ofufe ekpere Ogbueshi ọ dị agbabụrụ tọọchị otu ekpere Chineke gbaru biko tere ego ozi na-akwado nne naanị ka mama ike wee na-eme ufukwa biko nọ n'ibe a na-agbata ata n'ekwu ụbọchị atụla gwa
Principal, President, OGBO, onye a na-amata na ịfụrụ na abụrụ nọọsụ tubi ya afa ma nọzi ebe na-etu afa ndị ọzọ abịa pụọ wee gbubiri egbubiri. Ọrụ bụ Dr. Edwin Obi, Principal, Ogbueshi, Eze Aboju. Edwin Obi, President Mwakwom, ọzọ nọ na iru Akunne. A na ofu ọnwa ndị ikwu nne Akunne wee bata ndị ọda na-ejiri egwu egwu anyị. Ndị ọnọ na onye a na-agwa na obi igwe wee na na ọnọrebụl oche nye na oche nụnụ. Chukwu nọ nso ọnọ n'enyi nwa Salama ebe na onwe volota wee gbakọta Ogbueshi ndị ikwu nne ya bata ndị ebe ya kọwara anyị enyi ejilegodo Chineke gba anyị ume Ejiọla ọnọdụ Anyị bụ mbata Ogbueshi.
Ya na-ese ne ya nata. Kwa kama unaona ile ile mimi afuma ya kudi egwu akwa Ochie, ọ dịkwa n'ala. Ọ dịkwa n'ala. Ego nna m anaghị vidiyo. Eka dị baya. Iwe na-ekwu afafa wala abala ọgbasaba. Ọgbọ n'ụlọ anyị ọ na-afụma ndị gosi ndị ọgbọ ụlọ onye kwuo wee bata. Mgbe echetara ala kwute, ebe na onye dị mgbe ọrụ kwute. Thank you.
Ogbueshi. Ọ̀gàlàjà gbogbo òbí sáré-sáré. Ogbueshi Mike Nwenem. Ogbueshi ọlá 68. Ọjọ́ mẹ́jọ. Àtúndẹ́wọ̀ ìyàwó ẹ̀ lẹ́nu. Ọmọ méjì. Ọmọ méjì ní àwọn. Osi mojo
Akunne fugu ya no. Ude di kana ndo di ya no. Dalo. Chimeji o be ye be nja so ko ti ko si na side ya. Chija. Ai ngwe. Ya na do. Ya no sia ni we ku ni ye ku no sia. Dio ba. Ngwa bia no nya ni abu eze ya abu eze. Chijoke. Chijoke 1. Awe na ibi ya. One will be on other possible.
More.
Thank you.
iwe na-akpata ọjị wee na-enye ndị na-abịakwa naanị ma na-eto ọkwa ahụ daalụ naanị maka anụ Ogbueshi daalụ Chineke Chineke ka ikene karịsịa n'ome wee dị n'uwe mbata adịghị adịgidela ahụ site n'akwa nke nna nke ọbara ekpere niile n'isi unu ncha niile na ibe niile dị ebe a ma nwoke ma nwaanyị mana ana m ayọ Chineke na oge enye onye ọbụla ogologo ndụ enye ogologo ndụ ahụ were arụ isi ike arụsi ike wee kpọnyere onye ahụ aka maka na ogologo ndụ mana onwe ka arụsi wee ekpere n'isi onye ọbụla bịa na mmemme a taa na Chineke ga-enye unu ncha niile ogologo ndụ nye unu good health unu ga-etobadachasị ọgba ahụ maka na maazị nọ na onye tozuru ọgbọ na ụbọchị ọbụla ọgbanje so na abụ ncha ya etobadachasị ya bụ ọgwụ anụ m ibe dị ọkpa yes nwere onye na-adara n'ife ọbụla ọzọ ọbụla ibe nchọrọ onwe ka o si
aja gị mma anyị ebunye ego elu ọdịmma na-emere onwe ya akpa Chukwu dị ukwu na-eme ihe ukwu na ndụ mmadụ anyị na-asọpụrụ gị isi obi nwoke anyị aja gị mma ọdịmma na-eme mma anyị asọpụrụ gị onye naanị ya bụ Chukwu anyị na-asị iri igwe otuto gị n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs ọ bụ na amara gị ọta na ịdị mma anyị Chukwu ọma anyị ekene gị sịkwa gị daalụ anyị na-asị gị daalụ n'isi Ogbueshi onye mere ka ọ dịrị ya otu a anyị sị ka ị were ike jọọ ya mma n'aha Jizọs dịka were ike jọọ ya mma n'aha Jizọs anyị achọọ ọkpọrọ ya ka o tosiri ọkpọ ọ ga na-adị n'iru n'aha Jizọs ibe nnachi ya ọzọ agaghị erute ya nso ọ bịarịta ụmụ dị nso ọ bịarịta ụmụ ya niile nso ọ bịarịta ụmụ nso n'aha Jizọs anyị sị karị go in the name of Jesus Christ of Nazareth anyị ekpuchi ezinụlọ ihe omume ndị nwunye ya anyị were ihe a wee kenee gị n'ogologo ndụ Chineke dobere gị wee ruo ugbu a wee na-asịkwa na ogologo ndụ ahụ o dobere gị ọ na-elokwa anyị onye ọbụla na-emekwe ka ibi ihe dị mma ọ wee lokwu ya
Obosi. Obusa one load. I think I'm for the 80 years of almost probably 80 days. So I know you I will ensure we national have Jesus. Now read that, then what else to go? I'm not for the parish with the sum of 100,000 naira. Dr. Patrick, I will teach of laws with 100,000 naira. Senator. My friends are well wishers, so when they get the airport up there.
Friday
ike rụrụ ọrụ ya. Obi bụ sọ aṅụrị n'ebe Ogbueshi Ugonabụ Mike Nwenem nọ. Ọ ibe aṅụrị ọbụ ibe ikele Chineke. Egwuregwu ekwu as a physician n'iru afọ na arụ afọ ma ọ bụrụ arụ 80 years. Ọ arụ 70, 68. Ịna afọ na ọ nwere ndị arụ aka ma nọọ iwu anụghị wee na-ekele Chineke wee sị na tata ụlọ anyị ụbọchị aṅụrị, ụlọ anyị ụbọchị ito Chineke. M ga-eji 10,000 naira wee na-abata ibe ahụ. Ogbuefi Nwenem nwanne m nwoke ana m ekele Chukwu na ogologo ndụ onye ya na-arụsi ya eji 10,000 naira cash n'isi nwanne my mother, last born my mother. Amara m ebe m ga-ebido ebido. Ana amakwuru m ebe m ga-akwụsị wee kelebe Chukwu n'isi ya. Na ntụ o nyere ya n'ụbọchị taa, anyị wee na-egoli, na-aṅụrị, na-ekele Chukwu. Na etu o si wee debe ya, o wee ruo 80 years. Ọ ga-edebekwa anyị niile n'aha Jizọs. Thank you. Eji 5,000 when I support.
maka ndidi unu nwere. Fada ga-ekpezili ndị Ogbueshi ekpere wee gọzie fa tupu onye ngọzi ikpeazụ. Udo dịrị unu. Ndị Ogbueshi niile ọfọ ọkwa ndị ochie ngwa bịasịa ka anyị ncha bụ ndị fara ka anyị gozie ụlọ anyị ncha gozie ụlọ n'ụzọ pụrụ iche ya bụ wee gbasazi ya gozie mmadụ niile. So I'm very happy. Now, I want to see it, and I have seen it. So now soon, OBOSI, unu ga-adị n'aha Jizọs. Omenanya unu na-eme ya ọmaka, unu ga-emegide ya na-eme ihe ọma na-abịa n'OBOSI n'aha Jizọs. Dịka nsi kene ndị ọzọ niile n'ụzọ pụrụ iche, a na-ekene odu nkata ukwu n'OBOSI. Unu fụrụ ka nsi duo ya afa. Unu soro eze ihe ndị ọzọ so ya. Is a father to us here. So you see, rather than us, and I follow Ukana. If I thought about the other more Mandela, who could tell me, so I like to get for this room. It was no one, I don't know. Nna na nwa na mmụọ nsọ. Nna
agwụsịgo ka anyị lawanụ n'udo